money. Every adult. Ọmọ máa tọ́ ẹ. Mene ka ga-asa ewezi akwa m na ya na-agbalala ọsọ were ezi ụra na-agbala n'ebe ịkwanụ nke ọzọ gasị monthly dues akwụọla m Want to ke mere gị gosi na iwu ebe akwụchala m ihe niile ajụrọ m ụjọ bụ o nwere last one elezi aha ya Ife. yes ke bụ maọbụ gị maọbụ m akwụchala nwanne wuruwuru anyị kwadoro akwado onye dị ụjọ biri mba ọrụzọ na-ekele m unu gwọgwọgwọngwọ Imo steeti ekele m unu gwọgwọgwọngwọ ọdọsipụrụ anya na-akwakwa akwụ nwambe isi n'ime ọtọ onye asị m Chukwu chekwaba anyị dube anyị mgbe anyị ga-aga gosmitin mgbe anyị ga-emechacha ịla Chukwu na-aganụ na iso gị n'azụ Chukwu na-aganụ na iso gị n'azụ Eze apụta n'enyi nna m eze apụta n'enyi ọmụle ndị nọ n'ebe Ogbako Umunwanyi Igbo Imo steeti nọ n'ọgbọ How much is money?
meet in a run. Prepare yourself, August meet in a run. And you know, no more. Prepare yourself, August meet in a run. We had him, Anya Barano. We are Mesra Mexicana Pawama. August meet in a run. Prepare yourself, August meet in a run. And you know, no more. Prepare yourself, August meet in a run. Oga Karako. Prepare yourself, August meet in a run. Prepare yourself, August meet in a run. Yes, sir. We had him, Anya Barano. We are Mesra Mexicana Pawama. August meet in a run. Prepare yourself, August meet in a run. And you know, no more. Prepare yourself, August meet in a run. We had him, Anya Barano. We are Mesra Mexicana Pawama. August meet in a run. Prepare yourself, August meet in a run. And you know, no more. Prepare yourself, August meet in a run. Oga Karako. Prepare yourself, August meet in a run. Ogbako Umunwanyi Igbo. Ogbako Umunwanyi Igbo. Amaka. Mana eziokwu na Igbo ga-adịrịrị mma n'aha Jizọs. Amen. Bueno. A good woman no coming from the Lord. They know they see her for market. A good woman is a blessing from above. Her type will not there for market. I tell you more, Yaku. When you batra kolisa seva, you know more, those Yaku. When you batra those Yakumo. Always loving everybody, no discrimination. What I did, man, no competition. Come and see blessings of the Lord. Everyone Yamaka, Moses in a a good woman no coming from the Lord. Chukwu is a blessing from above. Honeymoon, Akwanye chotra nesi wanye chotra no hiyoma. Akwanye chotra nesi wanye genwe no gono gondo. He will find that the wife who will find that a good thing. So dear man, and obtain a favor from the Lord. Blessings of the
the Lord. Everyone Yamaka, Ezi Sinaka Chukwukia. Everyone Yamaka, Ezi Sinaka Chukwukia. A good woman who come from the Lord. Ogbako Umunwanyi Igbo aya nwanwu na Nnewi North. Anyị na-aga n'iru n'aha Jizọs. Amen. If you have a good woman, treat them well. Thank you very much. People, prepare yourself for God's meeting and run. Prepare yourself for God's meeting and run. Prepare yourself for God's meeting and run. August meeting and run. Prepare yourself for God's meeting and run. Prepare yourself for God's meeting and run.
Thank you very much. People,
Thank you.